ya karị mgbede a. Pagi, ọ sị m nwanne mpe, mgbe ọbụla gị na nwanne pagi, onye na-ego ego ka iwe je bido afịa. Nwanne pagi, ọ fụrụ ike na-aya na-achị nwụ, onye na-ego ka iwe je n'ọgwụ. Jere biko. Unu bụ onyinye ekwesị, unu ji aka niile. Ewere aka ekpe na Na gị nwa mma bifọ, arụsị gị ji nwe kwuarị, ma egwugo ụgbụrụ agwụ. Achọrọ m ka arụsị kọọ ịma mma karịa otu oyi dị mgbe m fụ gị mbụ. I'm not from them when I but to teach men no people like you again no now to teach the card people need to I like you can plan. Ejuwa m. Ịnụ bụ ihe ndị na-eweta ọkụ. ọ na ịnara afụ ụzọ anya ogburu isi ogbulu gị kedu ụdị ibe dị ụdị nwaanyị dị nke Nwaanyị ejide gị ezi. Weekend kind of so if he's okay, I'm not good there for see what time of before I may.